efuemo. Aye, ugoma ugomo, efuemo. Clara na-agụcha egwu adịcha nnọọ ka o si gị n'obi. Ugoma ugomo, efuemo. Love, we may not give before give back one. Uche, I cry. Oh! Uche, don't remind me what. She cried with a loud voice. Ihuna mani madebe. Mani madetie. Ihuna mani bemakwa. Chukwu kero wa o. Inokwa n'igwe. Inagwa ihe nna hụ n'elu ụwa. She cried with a loud voice. Uche, I cry river. Oh, you cry a river. I cry a river or I cry river. And they call. You share the ocean. River dead there. River dead there. I cry. Oh. I cry dead there. River dead there. Meterele nge ebere. Share with me. Kedu ka love si ko oge mgboro? Hi, Uche. Mkwu ihe we make ibe wakwa. Ebela. Don't worry. Don't worry. O mere me wa. O pewara mazi. Nọkwa. Nneke mi ham na akọrọ gị. Nọkwa. Mebido. Mebido. Che na mụ na mmadụ kwụ. Eru na JK Road. Ya ha gị. Ya gbahapụ. Ọ ka ha si eme. Ya gbahapụ. Ọ ka ha si eme. Ha metụrụ gị. After the whole of you mere invest. After everything I did. Atọrapụ gị. Atọrapụ m. Mebe ụwa m. Ọ bụ otu esikwa mee m. Uche meti aka n'obi. Say, hey, you see this hat? Na ikechirigo. Na naghịzi anabatazi CV. Nwaanyị ọma o mekwara m. Ye nwanụ m otu a. I thought I have found the one. Ọ bụ ihe nchere. Na ikekwa achọtala m onye ọgwụ. Mụ na ya na-ekwu otu okwu na-atọ n'abalị otu ihweta m ma ha nge okwu m otu a ka onye nọ n'ụlọ ọgwụ. Ha nge anya n'akụkụ aja. Njọ ya iriela nri ma ajụpagide ya, iriekwala nri ma ajụ ha ya ọzọ, iriekwala nri ya sa I miss you so much. Mụ na ya meetikwa nothing. Mgbe ọbụla I miss you so much, say I miss you too, you know. Ya bụ ihe na-atọkwa credit agbọgbọ n'aka m. Ọgwụ gị is recharge ye. Look at you. Ama na dị. Nke ya ọgwụ gị recharge kwa. Ebe that girl nọ. Ka m nọ mara na enwe adịm generous. Chai, abi. If I need in love. You gonna say you dey bring, you gonna say you no go dey stingy. Look at you. Lo and behold. Oh. Me teta n'ụra otu ụbọchị. Ihe m hụkwara abụrụ you are welcome. Ọ na-ezi onye ukwu na onye nta maka marriage ya. Sa wọta ahụ m. O nwere mgbe m gbara match na aga m abụ ya ka ọ gịnị. Ya bụrụ ka nwaanyị a si wee haa m. Soro ụgbọ na-aga aga gawa. I cried with a loud voice. Ihu na nwaanyị mmadụ ebe. Nwaanyị mmadụ etie. Ihu na nwaanyị ibe m akwa. Chukwu kere ụwa. Ịnọkwa n'igwe. Ịnabụ ihe m na-ahụ n'elu ụwa. Obi gbawara m. Love mee gị ihe. Love mee gị ihe. Ọnwe ịnụ I love you. I love you awụrụ threatening nye gị. Eziokwu. Obi a lere otu ọgbara iri. Meji waya piki wee si Chineke nyere m aka. Chịkọta waya. Chịkọtacha ya. Jide ya otu Chineke. Affliction shall not repeat a second time. Makwa ya gbam. Ị nwere obi o. Agbara gị eziokwu. O wee bụrụ ya. Kụdị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ otu a ka anyị si anabata ụnọ n'ihe omume anyị bụ Ije Di Na Nwunye nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7. Bụ ihe omume ahụ anyị na-anọ na-eleba ya anya bụ okwu gbasatara alụmdi na nwunye. Na nke mgbede taa anyị awụchala bụ na anyị awụchala. Ịma na ka o si adị mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa. Nwaanyị ọma Zegeme onye ọ ga-adịrị mma tata na echi na-abịa abịa Clara Nwambise nnọọ kelee ọha na eze. Nwambise kpọm. Okay. Igbo ndị ọma mgbede ọma na ole otu unu mere ejimaka nọ n'ọfụma asị m mgbede a mara ụnọ mma ka onye chiri ya ziri ndewo. O wee bụrụ ya. Ịma Abraham bịa chọpụta na ịbịara pik ofense mgbe m nọ na-agwa gị sị
ụdịrị representation ị nyere m n'ụlọ ikpe on Friday na like hụ ya gị pick we offense obere mistake ahụ m mere person no dey follow you laugh masị n'igo oke akwesị na m na-ata eri ọnụ ngwa gawazienu kwa Wednesday. It's just a correction, a harmless correction. Say gị biko be bold next time pa nhapụ ịga mkpọrọ ụlọ ikpe na-ene ide onye dị bold ị na-atụkwa na asị gị adị bold no ya bụrụ na vidio ya dị ugbu a ma egosi gị ịtahịrịrị ọnụ ị mere nnọọ ka ebe otu gọvanọ ọwụ na-akpọ figure. Don't do that again. It's confusing me. ị mere nnọọ ka ebe otu gọvanọ ọwụ na-akpọ figure. Gị na-atahịrị ọnụ ahụ otu a. Ngwa is okay, don't worry. But abịala m bịa cheki ese ihe i mere na-abịa pụtala na agwa ọha na eze na m tahịrịrị ọnụ ọ dị ka aga m aga onwe ya ọha na eze onwe onye nụrụ ya ọkwa between me and you na-enwe onye nụrụ ya ọwụ between me and you ka mpụrụ aside ya na-akwụtụ ya na-akpọ na gịnị mere ndịkwana iji gata ịgalaga gbasaa ya ndịkwana iji gata iruche ịgalaga kọrọ ya ọha na eze ịgalaga kọrọ ya ọha na eze small thing correction next time be bold defend am beside ịma the history of chicken anyị na-ekwu okwu ya ọkwa gị ma tụnyere nsị ga-agote gị na-ekwu okwu ọkụka gịnị ọkwa gị masị ịchọrọ ime Thanksgiving mere nji ga-agote ọkụka uche tinyekwa m go ị kwesịrị ị na-ekwu okwu ọkụka ọnụ esie gị ike leenụ nwoke ihe agbakpọtara na wọrọ ya witness so ihe chọrọ ịkọwa na ihe niile m gara ofuru ọhịa nwoke ahụ nwa witness onye nwoke ihe agba nwa tụọ m mkpọrọ ihe shame all over you shame you gị mara na shame ga-adị under you shame you nonsense and ingredients ka dị Igbo mụrụ nze ma ọzọ unu manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede a mụ na nwaanyị nọ m n'akụkụ mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igorobe nyụọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ yi gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Godwin ọnụ ọha nwa gara mma ya zụziri nke ọma ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa anyị aweela bụ na anyị aweela anyị nọ live na Facebook na mgbede a ị na-ege anyị sọ naanị ogige na-anaghị ekiri anyị ọ dịchahụ complete gaa na Facebook chọwa Echo FM 100.7 Echo FM 100.7 ma ọ bụ gị dee naanị Echo FM jiri capital letter dee naanị Echo FM ECHO FM klik ịkpam kiriwe anyị zibatara anyị ozi na ajụjụ anyị gaje ịjụ gị imejọ nwaanyị gị ma ọ bụ imejọ di gị kedu ka ị ga-esi arịọ ya mgbaghara onwe ka isi mejọ nwaanyị gị ma ọ bụ mejọ di gị kedu ka ị ga-esi edewe ọnụ rịọ ya mgbaghara ime otu ihe bụ imejọ nwaanyị otu ihe bụ imejọ di gị nke ọzọ abụrụ ime gịnị ịrịọ ya mgbaghara ime Igbo mụrụ nji atụ ilu si nwaanyị olu ọma di ya anaghị ajụrụ ya nri uche ugbu ajụgakwa ha ajụga o okay ajụgakwa ha ajụga o ime inere ihe aka na-ajụkwa nri ajụgakwa ha ajụga o aka na-ajụ nri n'ụkọ nri ya ka mmadụ na-ajụ nri ịma nri dị ụzọ abụọ na marriage ndị imine nri dị ụzọ abụọ na marriage ndị Ikenna only the married the ones will understand o wee bụrụ ya imejọ nwaanyị gị ma ọ bụ di gị kedu ka ị ga-esi arịọ ya mgbaghara ihe a bụ okwu anyị ga-elebake n'anya na mgbede a ka anyị lee the romantic ones among us ka anyị lee the caring ones among us ama m na-aghọta ebe anyị na-aga ka anyị nwee ike si na testimony ndị ọzọ mụta si n'akụkọ mgbaama ndị ọzọ mee gịnị mụta imejọ di gị ma ọ bụ nwunye gị kedu ka ị ga-esi edowe ọnụ arịọ ya mgbaghara o ruo na omume kpaa akara ekwentị nwaanyị ọma were akara ekwentị a bụ 091120022 jiri kpọbata 091120022 ma ọ bụkwanụ 07074541014 07074541014 ịkpọbata gbalịa gbuo okwu gị nke mgbede ọma welie olu gị elu ịnọ gaa n'ihu oke imejọ nwaanyị gị kedu ka ị ga-esi arịọ ya mgbaghara
onye nke adịghị romantik. Mgbede ọma. Mgbede ọma o. Ndewo. Uche Clever ọnụọha. Ya gazie. Nwada Clara, eleta ọnụ mere. Anyị dị mma o. Uche kpachapụ anya go. Ihe na-akpachapụ ha anyị ị ga-aga mkpọrọ ahụ by force. Ọ gaghị erere gị. Ọ ga-ere. Ọ gaghị erere gị. Mkpọrọ nna ajụ na go ịkpọla isi bụrụ akpa gị chee mkpọrọ ị ga-aga mkpọrọ Uche. Ọ dị egbe. Gaa n'ihu nwekọ ma imejọ nwaanyị gị kedu ka ị ga-esi nwaanyị gị na-egekwa ntị o kedu ka ị ga-esi arịọ ya mgbaghara? Uche ịkpọ gị nke ewu eziokwu gbahụrụ ịbịa atụwa asị. Okay. Otu aha m wụ Chima esi m ọgwa na-akpọ. Okay. Ịgwa gị nke ewu eziokwu enwere m obi ọmụ. Okay. Mmejọ ya aga m esi ụzọ dị iche iche rịọ ya ịgbaje eziokwu n'ime ndụ m ihe m na-anaghị emeli ewu ịbịa ikere mmadụ ego ma ịrịọ mmadụ ha rịrịọ agbaghị nke ewu eziokwu. Kedụkwa n'ụzọ dị iche iche kedu ụzọ ndị ahụ dị iche iche isi arịọ ya ka anyị mara kene? Ụzọ m ga-esi rịọ ya wụ enwere ihe ndị mma nna anaghị eme m kwesịrị ime mmekwu ndị ha niile mgbe ahụ kwe na ghọta mejachi ha ya obi aga m aba ya mba mgbe ahụ ma ọ gịnị ị ka na-ebukwa na parable kedu ụdị ihe ndị ọwụ ị ga-emedi ihe a kụọ ha ma n'isi ntụ eleghị iche ka m kwuo kedu ihe ndị ahụ ị na-anaghị eme ị ga-ebido mewe? Uche ya wezụta ihe ma azụtara ya ihe ya wunye ego na-enye ya ego na-enyebu ya ego m. Ịhụrụ taa anyị ga-elebọcha ha anyị ga-amara the romantic ones among them. Ndị obi akpọ n'ime ha. O nwere ihe o kwuru na ya nwa abụghị taịpụ na-asị mmadụ sorry ichewe mgbe ọ ga-egburu gị ikpere n'ala you will wait for eternity. Ọ bụ ihe o kwuru. Mgbede ọma. Mgbede ọma o. Ndewo. Aha m ewu Amadi Emmanuel esi m Elumekemeko Obieze na kpọga. Okay, gaa n'ihu Emmanuel imejọ nwaanyị gị kedu ka ị ga-esi arịọ ya mgbaghara? Mmejọ ya aga m amachi emejola nna so he gị menewo mma ahụ ji achọ menene ahụ he gị mere anụ ma fụọ o nwere ebe ka anyị ebe ori obibi anyị meje ahịrị asụ ya. Okay. Ahịrị asụ ya mazụ orange so apara ya bịa were obi chere su anyị na-ekwu ekwu ọ na-awa ọkọkwa ikekwe nwere ka o si jide gị na nwaanyị ọzọ su ọ ga-awa ọkọkwa na that situation? Ya wụrụ ma orogide ma nwaanyị ọzọ aka hụrụ si iche ọ dị ka ị ga-eji na ma arịọ ka ahụ were ki moto nye. Okay. So betawo show nye mmejọ pa moto anya ejeje esemokwu enwere ike mgbapụ mazụ ahịrị aṅa so wole chi ahafọ ọ ije na ije long chi ahafọ mmejọ ahafọ ọ kpawo mana nwere ike ijeje mee ya so nna meche ya jụ mama sha ahụ anaghị iche m so ọ gbata ma hụba. Ndewo ya gaziere gị nke abụkwa ichere obi gị ọ daa ịma nwaanyị ọma ihe mere ajụjụ ahụ m jụrụ ya ji wee dị mkpa ịma a na-enwe mmehie mana mmehie na-aka mmehie. O nwere mmehie ị ga-emejọ nwaanyị gị zụtara ya suya ya sị well marriage ọ bụ ihe nlụtara na di we move on. Nwere mmehie ị ga-emejọ nwaanyị gị zụta suya ahụ ma gị ma suya ma onye ya were gị otu anyịwa onye mere nji jụọ ya sị onwekwanụ ka nwaanyị gị si jide gị ebe ị na-ebu ụmụ nwa su ọ ga-asọfụkwa problema ya sị na ọ ga-azụtara ya ụgbọala nne ya ki ụgbọala. Okay, ọ dị egwu. Mgbede ọma. Mgbede ọma Clever, Maazị Clever. Ihe a mbụ ikpo unu. Ya ajụjụ unu jụrụ na mgbede a ọ dị ezigbo mma. Kedu aha gị? Okay, aha m bụ Mrs. Chinwendu Onyekachi. Okay. Esi m ụmụ agwọ na-abụ. Gaa n'ihu. Ọ bụrụ na mmejọ di m aga m
eshiri ya datin ọ na-alaiki ofe ahụ ọ na-alaiki ọ bụrụ na for instance na m na-ejigbo anụ 2,000 eshi ofe na-emezuo ya like 3,000 at least ngịlị ya ma gịlị ya like 4. Okay. Akwa ya dị deti ma were ya sachasịcha ya so that obi ga-adị ya mma. Ngwa chere kene ka m rụtụ aka ka a sị na o nwere ka di gị asị jide gị na nwoke ọzọ mana Chineke ekwekwala ị gasiere ya ofe ọ gaghị eji ofe ahụ tu awụzuo gị ahụ. Mba ọ gaghị apịa m n'ihi na agba m onye mụ dị ya. Okay. O jidekwa gị na nwoke isi kpara ya ofe ya echefuo ọwa ihe ị na-akọwa ihe a. Okay. Ịma nwaanyị ọma ajụjụ a dị oke mkpa maka na ọtụtụ ndị na-ekwusi ihe ahụ ihe m siere ya ofe imagine na di gị jidere gị ebe gị na nwoke ọzọ na-ayị gị gasị ọ ga-eburu ofe ahụ otu a as in the hot na ahụ gị anya agụọ ya n'ụwa dị egwu. Mgbede ọma. Clara na Godwin ndewo. Biko Godwin kee ntị ka m gwakwa ka azụkwala ha Clara enyekwala ha ya aka azụ ọ gakwa ata gị mkpụrụ na Wednesday ọ ga-etukwa gị nsị ma gbakwara gị aka ibe. Ihe a na-eme ya the second time olu ya na-ada olu ya adaala ihe a ga-abụ olu Chukwu. Ọ ga-ata gị mkpụrụ na Wednesday chọkwa onye ọzọ chenji kwee ya chenji onye aka ebe. Dịka ka ihe nụ diskọs ga-ahụ ahụ sik nwanze ka nze na-esi chọkwa na rugo ebikọrọ ike duru akpọ ya bụrụ ma mmejọ nwunye m ihe mbụ m ga-eme aga m ekpọ ya early in the morning as 5 o'clock si ya biko nwaanyị ọma chue ya ahụ si ya gbagharụ mmiri ọcha asị ya gbagharụ n'ọtụtụ mgbe ahụ nje ahịa nchụ akwa dị mma high target dị mma zụtara ya then chọkwara ịnwe ihe ndị n'ọnwụ ahụ ihe ka stout yogurt Hollandia na ihe ndị ka ọzọ zụtara meju ibu romantism maka romantik gị akarịgo maka ihe ndị mere nyecha ya mme aka n'ime akpatụ mgbe werekwena ike nwe n'iji zụrụkwara ụmụrụ ihe pinọt ma gị laiki ma gị jee ahịa kwana mmecha ya obi ga-ayọ ya ọ otu m ga-esi ayọ ya ọ bụkwa nwa nze ka nze na-esi chọkwara ugwu akpọ imechakwana ihe ndị a ma ọ jụkwana ịnabata ya ya mmechi ihe ndị a ma ọ ji ịnabata ya n'ihi na asị etinye nnu na nri ya tụ ga-etinyekwu ya daga ya tụ gwa ya ọzọ gwa ya sị ịhụrụ otu o si edere emejala m gị ike ma ayọọla gị ma ka m nwere ike iji ọnụ yọọ ma ka m nwere ike iji pọket yọọ ị ga-ajụ ugbu hazi na buruzi nje ebe ịfụ ili kpọma ise ka anyị lee ma nwoke ga-ekpegbu nwaanyị ma ọkwanụ nwaanyị ga-ekpegbu onye nze Clara na-achị na Clara achị ọ dịkwa nke tụọrọ anyị Godwin mkpụrụ atụkwa ya mkpụrụ ya gaziere gị na onye nze nwaanyị ọma ọsọ ije a na-aga ma a na-agarube aka ga-adịkwa na-aga o wee bụrụ ya mgbede ọma uche nwakara mma brodoyo mgbede ọma brodoyo unu achọọla ndị unu ga-achịpụta ụkwụla amalị ha abalị a onweela ịla atịpụta ọkwe n'ama nwunye gị na-egekwa ntị brodoyo yes ha na-ege even ma ụmụaka ma ha like this program yes lee mmejọ ma wife mbịa because mbịa chọpụta ya n'ihu ya aga m ekwu ụka I will quietly prepare myself, leave the house in the morning. Okay. Lawaziela abalị ma chọọ some of those things lati ya mma enweke m hụrụ like ma gbọọ ya na phone si ya achọrọ m ịsa sosote because ọ bụghị everything all like ịnara so jụọ ha mgbọọ ya na phone si achọrọ m ịsa sosote ka isi wee chọọ ya then you want to respond to me more than what she expected. Ya bụrụkwanụ na ike obughị ekwentị gị obi ziri ya sị gị go to hell. Ya ebizie kọlụ gị sị gị go to hell. I don't have that type. I don't have that type. I don't more the kankam. Sorry. Okay. Oh,
mmeghala ihe ọredi ihe ndị ka ọzọ nwoke nwere ike imere nwaanyị ana m eme ya bikọs nwaanyị amị aka ike ịchọkwa ma bank account na-enye gị ya eji amị ya next month salary will come. So that is why our family, everybody, enjoy ourselves together. Ya gaziri gị no brodo yo. Ime isiokwu anyị na-eleba anya na mgbede a dịka gịnị oke mkpa maka na abịa na ọtụtụ alụmdi na nwunye ị ga-ahụ ikekwe onye nke nwoke emejọ maọbụ onye nke nwaanyị emejọ ọkacha ụmụ nwaanyị onwe ka ụmụ nwoke si mejọ ha okpokpọrọ anị ga n'ije enyere ya aka uche nwere ebe ọrị mma ha bakịcha gị otu a ndị ihe onye ha bakịcha anya mmiri apụọ gị n'anya ndị ihe imi ha bakịcha gị uche che m agwa gị wọọlụ marry me uche o engwede ebe ọ dị ihe a ma nke nwoke o ma nke nwaanyị mana ka ihe ị ga-eji emejọkwanụ nwunye gị ị marakwala na ọ dị ezigbo mkpa why you go offend her? Abịanụ na marriage mmejọ dị constant. Yes! But emejọkwala nke ọ ga-aba akị gị. Mmejọ dị constant. Nna asị gị na o nwere ụmụ nwaanyị nwere A1 n'ebe akị di ha. Uche emejọla nke a ga-eji aba akị gị. Ọ bụ ụdịrị the backing na-ewute. Ọ bụ ụdịrị thickness akpa ha na-asụzi alakpu ụra. Ama m na-aghọta. Ụdịrị ụfọdụ na-atọ ọkụcha in. Dịka ndị ga-eji gbaa. Dịka soja bịa werezie backing otu a. Back gbuo di ha and ile ife anya hụ style ahụ hụ design o ji bịa gị ji were kwa ile onwe gị ga-abụ ha sararam and the worst time ị ga-emejọ nwunye gị bụ oge udu mmiri mgbede ọma ị ka na-ele odi pasenja ọ n'ebe ahụ mgbede ọma ọ nọ ya uche mgbede ọma gị na Clara ndewo aha m bụ Ignatius Onachukwu Dindom Anthony. Okay, gaa n'ihu nwoke ọma. Yeah, ihe a up to ebe 30 years anyị lụrụ. Okay. Aga m asị ya ọ bụ ofu ugboro ka m gụtara m mejọrọ nwunye m. Chere kele o. Chere. Ịdịchi innocent taa. Ị na-akọwa na kemgbe ihe dị ka 30 years gị na nwunye gị bidoro biwe ofu ugboro ka ị mejọrọ ya. Ịgwa gị eziokwu gịnị dọwakwa agara m conference na Abuja then lọta anyị nọ 7 days ịma na onye lụrụ nwaanyị ọhụrụ gị lọta ị ga-eme nwaanyị gị obiọma ịmakwa ma lakpụrụ n'agha chiehụnụ m aga anụ ka m bie ihe ka ọzọ gosi ịzụ na enwere ụzọ onye abụọ ọwụ ihe igbo sị ka m bie ihe ka ọzọ ya kụm ya masị onye ka ewe onye iberibe nwaanyị gị ọ lụrụ ọhụrụ ka ọ pụwa sị gị ọ gawara Abuja wuru osisi dewe nga na m esekpuru ala yọwa ebe 11 nke abalị nọ ọkwa ebe 11 nke abalị nunu ịgwa gị eziokwu nga aka m chizi sọrọ nwunye m saa nwaanyị awa agụ enwere iwu ya ya na ugbu ewe onye ra ibe ya mere ihe okwu otu aka ọ dị nwe mgbe m sịrị o mejọrọ mmụọ ọ ga-ebukwa nsogbu abịa n'udu mmiri a zere ya ọtụtụ ụmụ nwaanyị na-ebu nsogbu abịa n'udu mmiri a ya bụrụkwara nsogbu bịa n'udu mmiri a zere ya onye awa onye Chineke pịrị aka nye m onye ọkpụkpụ ịgbagozi ogwe mgbe m ga-anọ legide m nwaanyị ya Chineke ka imeela ndewo ekele ọnụ maka ihe ọnụ wepụtara Chineke gozo n'aha Jizọs amen ya ga nwaanyị ọma mana akwụkwọ nsọ kwuru ekwu na onye chọtara nwaanyị chọtara ezigbote ihe ime na ịlụta ezigbo ya ị ga-ama ihe ọma Chineke mere gị look at you ịlụọ nke nwoke ịlụọ di lụta ezigbo di ịma ihe ọma Chineke gwara gị eziokwu ịlụọ nwaanyị lụta ezigbo ịma ihe Chineke mere gị enwe ndị nọ uche enwe ndị nọ na hellfire o nwere ndị nọ n'alụmdi na nwunye mana ha nọ n'ọkụ ala mmụọ ọ dị ama m na-agwata na WhatsApp anyị Bishop Obinna Osiopara n'ozi ezibata ozi ọsị mgbede ọma ọgụ uche and my sweet 16 Clara na anyị dị too much na o mejọọ nwaanyị ya ọ ga-abịa otu akụrụ ya ka akwa mee ya ama m na-aghọta bịa kpagbuoro ya ikpere n'ala rịọ ya mgbe ahụ na ọ ga-aghọta ya nwa na onwe ya ga-emezi accept mmehie ya
bịa zụtaziere ya gift Okay. ihe ọkwa onye bishọp n'ezie bishọp ọ gị nwara ihe nke akọtapụla anyị ga-agbalị ma egele kpọghachie ọ n'ebe ahụ na mgbede a Mgbede ọma. Hello, Uche na Clara, unu anọọla anyị. ndewo Ọ bụ Udoka na-ekwu, obi adịghị m, agwatara m gị daa Satọde ị bịara. chai Ị bịara na Mekede. ya Ihe nsị m aka ya ọwụ na mmejọ dị ebe ọ na-ala ike plantain na-acha acha gbara agba ahụ n'ahụ. Aga m ebu ụzọ bịa elu mọni bịa rịọta ya rịọta ya hapụ. Ọ gazie ya dasazi plantain. Ya were sieri ya n'abalị ya oricha. Eru n'abalị ahụ ọ naanị plantain ka ị ga-enye ya ị ga-enye ya plantain Wait now. oge nri abalị n'ahụ. oke ọ plantain abụghị nri abalị Uche, wait now. Uche. mgbagala ihu isi ọ ga-erikwa nri abalị Ọkụzie 12 o'clock n'abalị. Aga m egorozi ka nshịkọ ọgụ kwesịzie ya n'elu arụ na-arịọzi ya arịọ na-amịtasị ya na 12 o'clock. Ịnọkwa. Anya na-akụnụ ihe anyị kwụrụ ụgwọ ya. ike agwụla onye ọbụla nwere strategy o ji arịọ nke ya Ọsọ ka nchịkọ. ọ bụ nụ staịlụ nke ya nwe yes Na wow. there are different styles out Na there wa. there are different styles and enwere antelope Na style wa. enwere Shekeleke style. shekeleke style elephant style nke ọbụla ịma na-awụ ọkọra gị you do it nke ọbụla ịma na-awụ ọkọra gị you do it Abio. look at you Okay, it's style alright. mmemme It's alright. style karịrị awụzi gị ma ịkwụsị ihe agwụ my own style you can trade the market Uche, tell us now. mgbede ọma o. Mgbede ọma. ndewo Uche na Clara. ya gazie Uche ọ bụla Collins Shoji were akpọ onye nke rere telivishọn ya zụọ redio maka eke FM. Ndewo. ọ dị egwu ngwanụ gaa n'ihu nwoke ọma imejọ nwaanyị gị kedu ka i si arịọ ya Uche na Clara ọ na-adọbanye ọnụ ga-abịa n'obodo ọ dị egwu oke mmejọ nwaanyị m which I know here 18 years of marriage. Amasịkwa gị na enweghị mmasị mụ na ya na-eko ka m isi okay but awụ na ịmara na ụmụ nwaanyị na a ga-emekwa ka ha eji ruo nwaanyị e nwere ike ya awụ na ihe na-enwe ihe ọwụ ya ebuchie eru n'abalị mgbe ahụ ọ ga-eme ebe nwaanyị m na-eche m mgbe ahụ ka ịwụ ya bịa ọ ga-agbụrụ ọtọ na bed bụrụ ọtọ na bed na-eche mmekwa ihe ga-emeke mgbe ahụ nle anya sị na ihe ha denjan engem njiwa just rimara nwa ogwe m eru mgbe ahụ oyire ya atọ mara amasị m achọrọ mkpọs ha n'aka kpa ihe ọdịga m ewere aka mkpa lufu aka mkpa agba I feel your pain hamaka Ngwa ndị ihe ị na-eme iji rịọ ya. ọwụ ihe niile ka ị ọwụ ihe niile ka ị ga-akpatụla gị o Ihe ị na-eme iji rịọ ya. ihe ndị ọzọ ị na-eme iji rịọ ya ihe m na-eme ma ji nwayọ enwere ike mezere ya n'abalị ya early in the morning early morning ma bịa kpọọ ya ihe a na-akpọ ya wee sụ ụzọ gị sụwa ụzọ gị ebudo ji nwayọ ma bịa rịrịwa ya aka n'ihu bịa tụrụ ya aha ma akpọwa ya aha ya sị ya ngwa biko ngwa gbaghara ihe na-emeghe echi a ga-eme ya taa don't worry Enweghị ihe na-azụtara ya. ekewa ama agwa ya nyocha ya mpụkwa ekwe ihe mba ihe o ji ala ekpa ma sakwara ama nwaanyị m nwere obi sasa ahụ ya ga-emekwa ejikwa nwayọ ya ebutukwa onye ahụ iwe gị iwe niile abalị ahụ mgbe ihekwa ya ejikwa nwayọ butuo otu ahụ Clara na-esi ebuturu Uche ọtụ nwaanyị na-esi ebuturu m Uche, a na-ebuturu gị. ọ dị egwu Clara na-ebutu Clara ọja Pedro na-ebutu bọọlụ n'ala ọ n'ebe ahụ na mgbede a ị ga-agbalị kpọghachie ụzụ akarịala na nke gị a mgbede ọma good evening. evening Okay. Oh, Sandra Anyanwụ from Egbu. okay gaa n'ihu Sandra Okay. Ọga m mgbasa ọga m iwe. Ịmụ gị ọrụ n'aka. Eh? Ịmụ gị ọrụ n'aka.
Mba. onye nwe ọga gị Who is your Oga? onye nwe ọga gị kpọọ ya my sweet my joy gị si ọga m ị na-amụ ya ọrụ n'aka Na wa. Honeymoon. thank you mgbe a ka ị bịara kpọọ ya ugboro 3 heka ọgịnị Honeymoon, darling, more sweet. thank you ọ na-anyị gị arụ n'ọnụ gị na-akpọ ya ọga gị ị na-amụ ya ọrụ n'aka ị na-amụ wele ụda n'aka ya akpọzila ya ọga m mgbe ọbụla egwara gị my sugar my love my baby my joystick just tụọ aha ndị ụrụrọ ndị you need to be romantic Yeah, of course, I'm romantic. Forget the way I'm putting it. Okay. Mobile ambassador iwe. Okay. Kwa rocha roya biko ya rocha ya bocha to ya ha yo bocha ya sweet yo dola na husband of my youth chaya so ya no quick hingeme ya wona we him chọrọ ime ma gotere onesha like igotere mmanya or something ka mucha da n'abalị. You know what to do after that. You know what to do. Oh, we boku goro. Ababela what? Oh, ever. What strategy? Strategy. Kene ka ala akọ ihe awu ihe niile ka a ga-ajụtacha ya mana ụkọla ha ma n'isi nto ọ si ya ịhụ na ihe ndị ọbịa bịa DJ Mafking kpachapụ anya gị na mgbede DJ Mafking kpachapụ anya ekwi aka ya ka ị gala were akwụkwọ na pen na-edekọ are we lecturing kode Mario zibatara anyị ozi na WhatsApp anyị ọsọ uche na Clara mgbede ọma ọsọ uche lekwa nle mkpọrọ o ma na-eteke hụ time na ya nwee mejoo nwaanyị ya ọ ga-akpọ ya mara kene ma ọ dị na good mood si ya ngwa gbaghara ya ọkwa ị na-awụta na mgbe ahụ kpa na ọ ga-egezi ya ntị ihe ọbụla o kwuru ya nwa ọ ga-eme ya na ọ ga-emechakwa sị ya gbaghara ya na ọ smile mgbe ahụ na ị ga-enwe peace of mind mgbe ahụ ka ị ga-ebido pụwa ezi jee zụtara ya ihe dị mma Mario Balotelli. Uche ihe a na-akpọ Julia gịnị? Romeo and Juliet. Eke Mario. Ọ sị ozugbo nwaanyị ya na-agbaghara ya ị ga-ahụ otu ya akọdọlọ ya. Ya akọdọlọ ya. Ya onye ọma na akọdọlin. Otu oku ka anyị nwee ike je gbapụ aka. Mgbede ọma. Hello? Ị ka nọ ya nwaanyị ọma? Good evening. Evening. I'm one this is Onyechi. This is Ije Di Na Nwuye. Okay, gaa n'ihu. Your mejoo my husband. Ọ bịakwala. Mejoo my husband. But this is ihe ahụ ọ ji like and m pụọ ma azụtala ya some things mmasị na ọ na-like nwere ike hụ shetting like and all the fit ya ma azụtala ya lọta bịa yọọ ya and ọ bụghị onye iwe ọkụ ọ ga-anabata so ọrụkwe na letakwa ịma na n'abalị ma ayọkwa ya again otu nwaanyị ike kpọrọ before na ọ ga-arị ka nshịkọ agwarịkwa ka esi ị ga-arịkwa ka nshịkọ bụ nshịkọ ala ewuzi look at you nshịkọ style ahụ ya nwa bege amabela wata ebe anya na-aga look at you ka ọ dị na Facebook anyị ugwu anya Liberty ọsị ọnwa anwa mejoo nwaanyị ya na ọ ga-eje nnọọ zụtara ya fufu na ofe nsala na women kwesịrị ka etiritie ha right. Chakwa ịhụra ihe rara gị ahụ n'omume. What do you mean? Fufu na ofe nsala o nwere ihe na-arịọ gị gị na-akọ ihe ị na-akọ ọ sị ọ ga-eje gotere ya akpụ na ofe nsala na women ha deserve ka etiritie ha gị na right. Uche ị ga-arịọ m maka Wednesday. Kodi Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kacha akpịrị anyị lọghachie anyị agbapụpụ ya ọsọ mekwuo ka ị mara ihe ndị anyị nwa na onwe anyị chere bụ ụzọ dị mma ị ga-eji arịọ di gị ma ọ bụ nwunye gị ma o nwee ka isi mejọọ ha n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị
ya ruo ugbu a nwanne ị ka na-eme IT na village gị na-agwọta ịlụọ nwaanyị gị jekwaba ndị be ya sị ha nye gị paswọọdụ ya ma ọ gị jụọ nke nwaanyị ma ọ bụ gị jụọ nke gị nwa bụ onye nke nwaanyị gị jụọ ndị be di gị ha nye gị paswọọdụ di gị you get why ihe ọzọ bụ ịlụ di ihe ọzọ bụ ịlụ nwaanyị another thing wee inwe paswọọdụ ya iji hụ na alụmdi na nwunye a gara n'ihu na ọ gara n'ihu gịnị bụ paswọọdụ ahụ anyị na-ekwu maka ya gị mara strength ya mara weakness ya exactly mara na imejọ ya ebe a ka ị ga-akpa ya aka ya start hụ na continue ha mana ị nọrọ ịmaghị paswọọdụ di gị maghị paswọọdụ nwunye gị o mara eji a ga-ebu gị aka amami na ghọta ị mụtala ka esi arịọ nwunye gị ị mụtala ka esi arịọ di gị ma imejọ ha ọ dị oke mkpa mgbakọ dị lee ụzọ anyị nwa na onwe anyị chere kwesịrị gị nwa kwesịrị ịgbaso onwe ka isi mejọọ dị gị gbaso ya rịọ ya maọbụ imejọọ nwaanyị gị gbaso ya ma gịnị rịọ ya nke mbụ wee bụrụ wepụ pride wepụ nganga wepụ nkamanya wepụ mgbawa ọnụ mgbawa anya mgbatọsi ọnụ kweta na imejọọla ma rịọ gịnị mgbaghara ịma ọtụtụ ndị nsogbu ha bụ ikpetagodi na ịdị at fault wụwọ ndị anaghị ekwe na adị at fault anaghị ekwete na ikpe ma ihe ị ga-ekwu n'ụwa ha ekwete na ha dị at fault dịka ha nọkwa na-arịọ mgbaghara ahụ ka ha nọkwa na-apọịntị ihe mere ha ji mee mmehie ahụ mana anọrọ m onwe m nwaanyị ahụ agara gafee m ya makpọrọ m gịnị ka ị na-achọ idifend ndị ihe mana ahụ na-abata n'ime okwu ahụ kedu ihe ị na-achọ idifend peta na imejọọla babe emejọọla gị biko gbaghara m biko ịnụ biko nwaanyị ọma ụdara mmecha m my tomato juice ọmalịcha m ugegbe m ji ahụ ụzọ nwaanyị ọma roma nkịrịsị m don't do this thing to me forgive me I am sorry deep down ị ga-ama na emejọọla gị biko gbaghara m nwaanyị ọma ụdara mmecha m gbaghara m I am very sorry meera m ebere ịnụ nwaanyị ọma nwaanyị ọma nwaanyị ọma emejọọla m gị ịnụ emejọọla m amaghị m ihe gbabara m ime ekpensu ọ gaghị adịrị gị mma bụ onye ekpensu bụ onye na wata ebe anyị na-aga bụ ya devil maka ihe ọbụla mere ọ bụ ekpensu mere ama m ihe gbabara m ime ekpensu ọ gaghị adịrị gị mma ekpensu ọ gaghị adịrị gị mma na wata ebe anyị na-aga mgbagụ gị rịọgbazie ya mgbaghara biko gbaghara m gbaghara m ịnụ gbaghara m nwaanyị ọma gbaghara agaghị m eme ha ya ọzọ kwe ya nkwa na ị gaghị eme ha ya ọzọ kwe ya nkwa ọ bụghị nwaanyị gị ga-ejide gị n'ihu ọrụ uche red handed e nwere nke ọnwụ nwaanyị ya jidere n'ihe onyonyo jide ya gị na nwa side chick nwaanyị elenu nwa side chick n'ụlọ ha ụlọ ha matrimonial home nwaanyị atụtụrụ ọsọ ịma na ọ lụọla nwaanyị gị chọrọ ya bịawa ụlọ nwoke makwanụ na ọ lụọla nwaanyị kpọrọ side chick bịawa ụlọ ikwe ya abịa gịnị bụ ime n'ụlọ jụọ m ezi ọgwụla nwaanyị atụtụrụ n'ihu na hara asịwa dị gị nwoke a ga-bụrụ nweta apịpịa ogbogbo apịpịa nwoke a ji pụta pịawa nwunye ya n'ihu side chick ọtọ pịa nwaanyị side chick emezie vum ọ dịlanụ mma na njọ ga-ejidere gị na ya o gị na-aṅakwa isi ya nwoke ị gaịdị ya side chick ahụ ka ọ gbafuo gị na-aṅa isi nọrọ n'ihu side chick na-apịa nwunye gị ụtalị hai na wao ọtụtụ ụmụ nwoke unu nwere obi o ije dị ije nwaanyị na nwaanyị lụrụ di na nwoke lụrụ nwaanyị uche please achọ m ya na ọ dị ego teta na imejọọla ma mee gịnị rịọ mgbaghara na-aghọta ọzọ dị ka ibe ya nwaanyị ọma nye aka ihe ọzọ wụ na ịbụrụ nke nwaanyị ịmara nri ahụ di gị kacha ahụ n'anya sieri ahụ maka akwụkwọ nsọ kwuru ekwu sị na gịnị afọ wo ọkwa gị nwa malitere ihe uche nyere nụ maka ọkwa gị nwa malitere your husband's heart afọ ya wo gịnị wee akwa ya ọwa akwụkwọ nsọ kwuru ka ọ ihe a na-ekwuri otu ọkwa ihe a na-ekwuru ọkwa gị nwa malitere na ya complete am
ọ gị Okay. withdraw ya the Siere statement. withdraw siere ya nri ọ kacha hụ n'anya ụkwaranụ nke nwoke ịmara ihe ahụ nwunye gị na-alaiki ọ hụrụ n'anya ịlọta ọ ga-egbapụ gaa zụtara ya ahụ Okay. uche I am sorry awụ naanị n'ọnụ isi ma I'm sorry give me action prove it action isichala ma I'm sorry go and act na ịdịkwana sorry. dịkwanụ sorry indeed ịma nwaanyị ọma o worst marriage mmadụ ga-enweta onwe ya n'ụwa ị hụrụ marriage imejọ ụna na-agba nkịtị ime inye that small space uche for 1 week ugbu a di gị anaghị atụpụrụ gị ọnụ mgbe ahụ ka ị nyere ohere ị naghị atụpụrụ di gị ọnụ ama m ị na-aghọta ya na-aba 2 weeks ọ gafeela 1 month ịbata gị gafere di gị bata ya agafere Azụgbakwa ihe obi na-afụ onye ukwu na onye nta obi na-ahị gị na ya obi na-ahị gị na ya nsogbu ude ezigbo nsogbu ezigbote nsogbu mere Uche o. gịnị dee ịmakwa another thing nke ọ na-eji ajọgbu onwe ya ị ga-emejọ rịọkwana na imejọrọ ị ga-arịọ ọ ga-asịkwa onye imejọrọ ga-abịakwa rịọ gị ka udochi ya ka udochi ya ọnwụrụ ụmụ nwoke na-enwe data nke that ego ọkpọghị ihe a na-akpọ Ọwụ ya ya. thank you so much kparịha ya enyerela m gị aka na omeme enyere ha gị aka ya wụrụ nwa nwa ụfọdụ ụmụ nwoke na-enwe data Hey. ọwụghị ego ọwụ ya ọwụghị ego ọgịn entitlement mentality ego sokwa ya withdraw ya were ego gị ụfọdụ ụmụ nwoke na-enwe that entitlement mentality oke ịmakpa onye nwụọ I am the breadwinner mụnwa winiri bread na marriage a ọmụ ọwụ the head gị chefuo na nwaanyị wu tii oke inwe bread ma inweghị tii iji aṅụ ya wụ bread gata ya na kpọkịrịkpọ gị taa ya na kpọkịrịkpọ ọ gakwana gị ntọ ụtọ gị chee na I am the man of the house mmejọ ya arịọ m o nwere ọtụtụ ụmụ nwoke ga-asị gị nwaanyị m jide m Ya ga-alụ. ebe m na-alụ ebe Ọ m na-ebu ga-ala. ụmụ asa ọ ga-ala njidekwana ya Ọ ga-ala. ọ ga-ala kai as what na as how na ahụ as how na ahụ na wow na-ewetakwa nụ conscience o nwere onye Chineke kere sị ngwa mmehie dị gị mma ka ị na-eme ya because n'iwu nwoke maka na ewe nwoke ọ dịlanụ mma no now imejọ peta na ime na gịnị imejọla ga-erịọ o nweghị ihe dị ka obi umeala uche o ịma ihe a na-ekwu ihe awa alụmdi na nwunye o ịma na ọ wụrụ enyi ị ga-asị imeta onye ọla gawara onwe gị mana ihe awa alụmdi na nwunye awalụmdị na nwunye for better for worse o nweghị ihe dị njọ igboro nwaanyị gị ikpere na awa o babe I am very sorry ịma mgbaghara na-akapa mma iji English arịọ ya o iwere English rịọcha mgbaghara ọ na-atọ maka Igbo na-adịtụ hash like I am sorry I don't know what came over me please forgive me and forget uche na this one na whatever anyị na-aga ọ dị oke mkpa ụzọ ọzọ ị ga-agbasokwa wee rịọ nwaanyị gị ma ọ bụ di gị mgbaghara wee bụrụ ị nwere ike izigara ya ozi arịrịọ gị na WhatsApp voice note ozugbo ị ma na imejọrọ ya na-ebura gị ihu n'elu gị na-ebura ya imere ike gị bezie ya na WhatsApp rekọdụcha ihe niile ị nwere ike rekọdụrụ ya pịa sendịara ya kụọ ya n'ọkụ ịkụọ ya na WhatsApp status gị kụọ ya na Facebook gị kụọ ya ebe niile the love of my life gị na-aja ya mma ndị mmadụ eche na ihe dị mma amaghị na ebelebe egbugo na marriage ahụ mana uche o ịma ihe a na-eme ihe ahụ kwa na amachigide ụwa George look at you ka anyị lekwa ma ọ ga-aga maka na atọwacha ihe ichie mkpụrụ agadi nwaanyị enweghị ihe na-aga avọpụta ị ga na-aga ya abọpụta na ya gị sendịara ya voice note ahụ gị ya wụrụ na olu gị adịchahụ asị kamas record and send delete record to the gị nweta the particular voice dị romantic very enough romantic no hash onweghị hash nọ na ya no hashness gị sendịchara ya lee ma ọ ga-agụ ya maka na nwere ụmụ nwaanyị ga-ahụkwa voice note ya obi akpọ elegbuo ya ofu mkpụrụ good ka ọ ga-ama akị nọrọkwa ebe ahụ na-eche gị amabịlawada wee bụrụ ya gị nwa bụ nwaanyị a na-arịọ arịọ nabata gị nwa bụ nwoke a na-arịọla gị ma egene gbaghara ihe mere anyị ji asị gị gbaghara otu ụbọchị ị ga-emecha ya wụrụ gị ga-emejọ okay maka na o nwere ike ya iche yes it's true
enwere ike echi ya wụrụ tọn gị ya wụrụ tọn gị ịbịa hụ obi kpekperere onye ka enwekwa obi kpekperere ọ galawa na-agala maka ịrịọ mgbaghara na-akacha mma gị si echetakwa mgbe ị mejọrọ you begged me and I forgave you gị hụ ogo na ọ chọrọ isi mba ya bịa nwee dara ihe a nwee obi ntụgharị ya enwe obi ntụgharị ya lewezie anya saịdị gị ịma ọzọ dị ka ibe ya wee bụrụ nyekwa gị nwa bụ nwaanyị di gị rịọ gị ma egene gbaghara ikechi obi abeg kechi obi ya nwee nwaanyị batara n'ọnọdụ inye di gị advice ịnwa anwa kechi obi ya nwee another woman batara otu a n'ọnọdụ inye di gị advice ọ bụgo ọgụzigo it is finished akwụkwọ nsọ kwuru ya o meela gịnị ọgwụgo na-aghọta ebe anyị na-aga n'ihi ya di gị rịọkwa gị ma egene gbaghara gị nwa bụkwa na onye nke nwoke nwaanyị gị rịọkwa gị ma egene gbaghara na-aghọta maka na ịgbakọta nwaanyị gị nkịtị gbakọta ya nkịtị uche I believe ime na mejoo mụ mgbe ahụrụ gị ama ọkụ n'obi rịọ mụ ma agbaghara move on mana ekwela ka dati m bịa na-ahabụ ya na-aga maka na uche ịma gị na-anọ na ya onye ọ ga na-asụ gị ndị ga na-enwe a lot of negative thoughts ịma na o nwekwara mgbaghara a na-eji ọkpụkpụ aka arịọ o nwere ka ị ga-esi hụ nwaanyị gị a na-ebora gị ihu n'elu gị na-asịkwa ya baby I'm sorry ya ajụ gị hoduo ya I will never let you go unless you forgive me I will never let you go unless you forgive me gị jidesie ya ike forgive me biko hey gị metụ ya aka n'obi daa ya aka n'obi a si obi ke ya gịnịzi echekwana m na nwa obi a gị gụchie ya ike ebe ahụ I will never let you go unless you forgive me I will never let you go unless you forgive me Theophilus I will never let you go unless you forgive me I will never let you go unless you forgive me ọka gị aka gị nabata ya ọ bụ ihe i metere gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma ọzọ dịka ibe ya ị nwere ike izigara ya ego n'ọba ego ya ị na-aghọta uche a na-eme ya eme izigara uche ịmada aka anyị alat inweta ya uche igetasite alat na-enye m ora ma ọ bụ gị zigara ya ihe nkụchanye ekwentị nkụchanye data ya agụnye all of a sudden ya ebe kpananam ma ọ bụkwa n'iri ekwentị bụ airtime ozugbo ọ na-ebe gị were kọọlụ sochie ya azụ ịma ụmụ nwaanyị na-ere ure ihe ga-ana lekwa ya ego ole ka o sendịrị 50,000 ọ gbalị akwalanụ mana ka m stres si ya small ama m na-agwata ebe anyị na-aga nwaanyị ga-eji ọnụ ya gwa gị sị kwuo n'obi ya lemi ka m stres si ya small ịma nwaanyị chee forgive gawa mgbe ị na-atụghị anya ya eziokwu ọ na-awụkarị mgbe ị na-anọghị in the mood ka a na-forgive karịa ihe forgive oge dịka ndị ọbọ ga-abịa shower on you look at you ịhụnanya arị elu o wee bụrụ ya ọzọ dị ka ibe ya wee bụrụ ịhụkwara aha otutu a ma ị na-amaghị ka esi etu nwaanyị gị ma ọ bụ di gị aha ị na-ala azụ eziokwu ị na-akụlaba ndị azụ kekwana teacher soft n'obi ya aha otutu dị oke mkpa Sarah ji akpa Abraham onye nwe m ọkpọkwana ya otu Abraham ede ọ malitere n'oge gboo ka ahụ rụrụ ha bidoro onye nwe m eme ihe onye nwe m enye like si n'isi ya ruo n'okwe ya nwe o nweghị onye ya na ya na-azọ ya ụzọ rukwa ugbu a ị ka na-akpọkwa di gị ọga m uche amaghị m ị na-amụ welụda n'aka di gị o ji bụrụ ọga gị amaghị m ma ị na-amụ ahịa n'aka di gị o ji bụrụ ọga gị kịkpara aka n'ọnụ ọga m anọ ya di m ọga m onye m bi na be ya onye mụ na ya bi si mekpela uche ọ na-adịdị ha proud of alụmdi na nwunye ọ wụ ihe o miniri
ọ bụ ihe o meniri ị dịghị proud of that man. Uche amakwa m onye ji akpọ di ya my angel. Maka na ịdị proud of that man by now ị karị ime aha itere dị makịrị Oh. for him. Maghị mgbada. Okay. Depending on the vibe ọ na-enye gị. Ụfọdụ sọ bụ nshịkọ. Na aghọta ya bụ ihe. Ama na aghọta. Nke a bụ ntụnye oke nke anyị na mgbede a. Otu okwu abụọ ma ọ bụ atọ ka anyị wee nwee ike gbapụ ya ọsọ wetara gị akụkọ ụwa. Ajụjụ wee bụrụ imejọ nwaanyị gị ma ọ bụ di gị, kedu ka ị ga-esi edowe ọnụ na-arịọ ya mgbaghara? Na-aghọta? Bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 ma ọ bụkwa 0707-454-1014. O wee bụrụ ya kpọbata tinye ọnụ n'okwu mgbede ọma. Hello, good evening. Evening. Uchenna na Clara, leke mege na. Anyị dị mma o. Na agwa mmiri n'ogoro. Awo zamu ke mafam kacha kabo. Okay, gaa n'ihu. Mmadụ mmejọ nwunye eji obi umeala. Ọ bụghị mmadụ mejọ gị nwa ka anyị na-ekwu imejọ nwaanyị gị, kedu ka ị ga-esi arịa gị na-ekwu okwu onye ọzọ? Onye mmadụ. Like nlo nwa ndaga tụnụ na lube na enwe ndị nwaanyị na ameji obi ọma n'ise ya. Okay. Eji obi ọma na-eji obi aṅụrị. Abụghị obi ọjọọ. Ihe ọzọ ji mejọ ga-eji nwayọọ tụnụ ya. Okay, imejọ ya ga-echeri ọchị. Ya anabata gị. Ị hụtụla ebe nwaanyị fere nwoke slap before? Ma onye ga-aka azụ. Ị hụtụla ebe nwaanyị fere nwoke slap, ihe ga-anụ na ntị gị zawa. Gị na onye na-ajụ eze na that serious matter. Ga-echeri ọchị. Kedu ihe na-atọ gị ọchị ebe ị mejọrọ nwaanyị gị? Ị ga-adị serious ga-echeri ọchị gawa. Ngwa ucheche ka m na ya ọrụ nwunye gị mejọrọ gị nwa ka nwunye gị mejọrọ. Ga-echeri ọchị. Ọ wee fee gị nza. Ọ nwere ụra a ga-ama gị ị ga na-ebido ndị na-outside etinye wow. Uche gị agba 360 gba ka na-amajala mma. Ọ n'ebe ahụ. Mgbede ọma. Anọ m ya Uche na Clara. Ndewo. Aha m bụ Shedrack, esi m Ikene Egbo wara ọga. Okay, gaa n'ihu Shedrack. Ekele dị Chukwu, nwaanyị m nọkwa nga, nwunye m nọ nga, ma ọ mị m ka nna akpọ ya. Ma ọ mị m ka nna akpọ ya. Okay. Maka na ihe o ji were ma ọ mị m wụ, o nwere otu m si hazie ya merenụ ọ na-ara ahụ bifo me mejoo ya. Ahụrụ m ya dịka my friend. Hụ ya dịka ma ọ mị m. Hụ ya dịka my sister. Hụ ya dịka my love. Hụ ya dịka etu ka m ji hazie ya so that ọ bụrụ na m chọrọ imejọ ya, m nwere ike cheta na my sister, aga m eme ya. Ọ bụkwa na m chọkwana ime ya, m nwere ike cheta na ma ọ mị m, aga m eme ya. Imejọkwana ya, kedu ka ị ga-esi arịọ ya? Nwere ike mkpu ihe a ya gbagojuru n'anya. Kemgbe ọtụtụ afọ m na ya lụrụ, adị m sure nwebeghị sure sị na m mere ihe ọjọọ. Amarụ m. Enweghị m olee ihe na kpọrọ ya n'ụsọ password. Okay. Enweghị ama m ma ọ naghachi inwe the feeling na ọgịnị nwetụbeghị. Ya gaziere gị. Ka ọ dị Emmanuel si ọjị zibatara anyị ozi, ọ sị ya nwa niile ere nwaanyị ya daa na-eri ọya na ikanto. Uche lewekwa n'anya. Uche o. Uche asị gị na-enwere ụmụ nwoke obi nkume. You never jam. Eziokwu. Ị jam. I dey tell you. Ị ga-egbu ikpere n'ala. I dey tell you. Ama m na-aghọta. Ọ dị ego. Ọ n'ebe ahụ. Ọma. Nwanne ya Uchenna Clever Godwin ọnụ ọha. Ndewo. Clara nkọcha ekelekwala gị. Mgbede ọma. Ndewo. Nọ na-agbalị. Chineke gọzie obi. Amen. Nọ na-agbalị eziokwu na-eme anyị obiọma. Na-akụzikwara anyị ihe n'elu obiọma ahụ. Ndewo. Yes, ọ bụ Prince na-esi ọjọọ akpọ. Okay. Jebe eziokwu bụ
mgbe enwere ka i kwuru last si na gosi m na-agba n'ụzọ ịghọtala emejọrọ nwaanyị m nna m mana otu m nọ mmejọ nwaanyị m ọ na-ara m ahụ isi n'ụlọ apụ ebe m mụrụ m na-arụ ọrụ obi m agadị at peace so ma yọgide ya si bebi biko gbaghara ma ị na-agbaghara kwa ma nwoke ọrụ m na-aga taa ejikọ obi ọma na-ayị ya bịakwa gbaghara m ana m emejọkwanye emejọ small misunderstanding ịma ma ihe nọ n'alụmdi na nwunye so ma ya esi ya biko achọghị m na m na-apụ iwere iwe a na-apụ m pụọ ebe ahụ oge m na-arụ ọrụ aga m akọnsentreti so m yọgidekwa ya abịa gbaghara m ọ na-adị mma emejọ gị ya were obi umeala mgbe m lọtawakwara m azụtakwara ya ihe obiọma akpakwa ya ya gazie amụrụ onye na mba nnọọ ọsị mgbede ọma Uche na Clarice World Bank zibata ozi gị ọsị o mejọọ nwaanyị ya na ọ ga-agaga gotere ya nri ọkacha hụ n'anya ya na mkpụrụ osisi ọkacha hụ n'anya ma sịkwana ya gịnị sọrị ka ọ dị Igbo mụrụ nze mgbaga n'ihu nwaanyị n'aka Still David from MCC ọ sị Uche na ọ ga-echiri nwunye ya small sakpa rice were azụ ọkpọọ ji siela ya ahụ ọ sị make we come join am ọsọ ọhụrụ Eko FM n'anya anyị hụkwara gị n'anya ịnọ ndewo ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị ma ọzọ a sị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 17 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị ụlọ nzukọ omeiwu steeti Edo enweela onye isi oche ọhụrụ ị ga-anụrụkwa na El-Rufai adọkpụrụla ICPC gaa ụlọ ikpe ị ga-enwekwa ohere nụrụ na mba Cameroon amabutela iko mba Afrịka maka ụmụ nwaanyị bụ WAFCON nke afọ a ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzi ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye gaji iwetere gị ya bụ akụkọ ụwa bụ mụnwa na onwe m Uchenna Clever Godwin Ọnụọha onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Edo bụ nwa amadi aha ya bụ Blessing Agbebaku ejirila aka ya gbaa arụkwaghịm ya bụ Agbebaku ji aka ya gbaa arụkwaghịm n'ụbọchị taa bụ Mọnde dịka ọ bịara chọpụta na ụfọdụ ndị omeiwu na ya bụ ụlọ nzukọ omeiwu na-ama amụma ịkpụsị ya ọrụ n'ike ọ bụ onye enyemaka ya n'ọdọ nzirịta ozi midia bụ nwa amadi aha ya bụ Ivi Adodo Ebojele bụ ya mere ka ọha na eze mara maka nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi Facebook ya bụ ebe ọ nọ kọwaa na n'oge na-adịghị anya na ọ ga-emekwu ka ọha na eze mara ihe kpatara nna ya ukwu ji wee jiri aka ya gbaa arụkwaghịm ka nke a na-ewu ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ ịgba arụkwaghịm Blessing Agbebaku gbara etinye na ya bụ ụlọ nzukọ omeiwu steeti Edo na-agbagharịa ka nke a na-ewu akụkọ febatara n'ehihie ụbọchị taa bụ Mọnde emeela ka ọha na eze mara
na ndị ụlọ nzukọ omeiwu steeti Edo ekwupụtala nwa amadi aha ya bụ Ije Di Na Nwuye dịka onye isi oche ọhụrụ nke ụlọ nzukọ omeiwu steeti ahụ. Nke a na-abịa dịka Blessing Agbebaku jicha aka ya gba arụkwaghịm. Ya bụ Ije Di Na Nwuye ahọpụtara ọhụrụ dịka onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Edo bụ onye omeiwu na-anọchite anya kansụl ime obodo Akoko Edo na ya bụ ụlọ nzukọ omeiwu. Akụkọ a nụrụ kwuru na ya bụ Ije Di Na Nwuye bụ onye ahọpụtara ọhụrụ dịka onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Edo bụ ya kacha nọte aka na ya bụ ụlọ nzukọ omeiwu dịka ọ batara na ya bụ ụlọ nzukọ omeiwu steeti Edo kemgbe afọ 2019 gara aga. Gọvanọ steeti Kebbi bụ Nasir Idris nke otu pati APC agbahapụla osote ya bụ Senetọ Umar Abubakar Arugungo ma họrọ nwa amadi aha ya bụ Ibrahim Augie dịka osote ya na ntuliaka elu afọ 2027 na-abịa abịa. Ọ bụ otu pati APC na steeti Kebbi bụ ha mere ka ọhaneze mara maka nke a. Ha kọwara na ọ bụghị esomokwu mere ka gọvanọ Nasir Idris ji wee gbahapụ Senetọ Umar Abubakar Arugungo dịka osote ya, na kama ọ bụ dịka otu pati APC na steeti ahụ si wee kpekọrịta. Ya bụ otu pati APC na steeti Kebbi rịọrọ ndị otu pati ahụ ka ha hapụ ikwe ka nke a butere ha osu ayara ma ọ bụ nghọtahie. Aka chịburu steeti Kaduna bụ Nasir El-Rufai adọkpụrụla otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka bụ ICPC gaa ụlọ ikpe na-achọ ka a kwụọ ya ijeri naira 10 bụ 10 bilion naira n'ihi ebubo na ndị ICPC na-egbochi ezinụlọ ya ịbịa hụ ya anya n'ebe ejichiri ya. El-Rufai gbara ya bụ akwụkwọ n'ụlọ ikpe site n'aka onye ọkaiwu ya bụ Obong Akpan bụ onye kọwara ọhaneze na ndị bụ isi sekpụ ntị ga-azara ọnụ ha na ya bụ akwụkwọ agbara bụ onye isi oche ICPC na onye atọrị jeneralụ ala anyị. Na ya bụ akwụkwọ gbara n'ụlọ ikpe, El-Rufai rịọrọ ya bụ ụlọ ikpe ka ha gbalịa nye otu ICPC iwu ka ha na-erubere ugo ruru ya dịka mmadụ isi. Aka chịburu ala anyị n'oge gara aga bụ Olusegun Obasanjo agbala gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke si ya gaa n'ihu na-achị ezi ọchịchị ọ na-achị. Obasanjo kwuru nke a dịka ọ gara njem nleta na nke Adeleke ịga kelee ya na mmeri o nwetaghara ịchị nke ugbo abụọ dịka gọvanọ steeti Ọshụn. Onye otimkpu gọvanọ Adeleke bụ nwa amadi aha ya bụ Olawale Rashid nọ n'ụbọchị taa bụ Mọnde kọwara ọhaneze na ya bụ aka chịburu ala anyị n'oge gara aga bụ Obasanjo sokwa gọvanọ Adeleke gbaa egwu n'ụlọ ya bụ nke dị n'obodo ya bụ Ede nke steeti Ọshụn. Adeleke bụ onye gosipụtara ịtụnanya na ya bụ ọbịbịa Obasanjo bịara ikele ya, kwere nkwa ịga n'ihu na-eji obi umeala na-arụ ọrụ ndị steeti Ọshụn ọrụ. Indomitable Lioness nke mba Cameroon amabutela iko mba Afrịka maka ụmụ nwaanyị bụ WAFCON nke afọ a dịka ha jicha ọkpụ goolu 3 a na-asataghị ọbụla dị otu ji merie mba Malawi n'ama egwuregwu Mule El Hassan dị na Rabat nke mba Morocco. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na mba Cameroon amabutere ya bụ iko. Etozughị oke maka ya bụ amamaka iko mba Afrịka maka ụmụ nwaanyị bụ WAFCON nke afọ a. Kama ndị na-ahazi ya bụ amamaka ziri ha ka ha bịa sonyere ya bụ amamaka n'ihi mgbatịkwu agbatịkwuru ya ka mba 16 na mpaghara Afrịka nwee ike sonyere na ya. Mba Cameroon na-emekwanụ ya mba 4 na-amabute ya bụ iko mba Afrịka maka ụmụ nwaanyị bụ WAFCON dịka ala anyị bụ Naịjirịa, mba Equatorial Guinea na mba South Africa mabutetere ya bụ iko n'oge gara aga. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbacha o. Asị ebe ọkụ nyọrọ si ụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike.
ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a eji m n'aka na o nwere ka m si mee ka ị nụrụ akụkọ kwuru na ndị ụlọ nzukọ omeiwu steeti Edo enweela onye isi oche ọhụrụ. Emekwara nke ịghọta na El-Rufai adọkpọrọla ICPC golu ikpe. Emekwara nke ịghọta na mba Cameroon amabutela iko mba Afrịka maka ụmụ nwaanyị bụ WAFCON nke afọ a. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emeela ngagharị n'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwokeọcha ga-alọghachi ịbịa nnọọ lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị